Ụmụnne m na ụmụnna m na ndị enyi m ikwu na ibe unu anọọla ama m na niile pụtachara n'elu akwa anyị dị iche iche n'ụbọchị taa. Ọ bụrụ otu a ka o si meso, ka nsọpụrụ na ọjịja mma niile dịchara Chineke anyị na aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Nwekwe nsogbu onye ma ọ bụ karịa n'ime anyị nwere, ọ gaghị egbochi anyị ikele Chineke, maka na ọ sị n'ime njọ ma n'ime mma anyị mee gịnị, anyị kelee ya wee bụrụ gịnị, ya wee bụrụ ya. Anyị gakwa dịka anyị si aga n'oge ndị Igbo. Ọ bụ mụ abụ Maazị Ositadịmma akụ dị n'obi ka nna ya nọ n'ụbọchị taa, dịka nna ya na-esikwa na-anọ n'oge ndị Igbo gara aga. Ngwa ka anyị malite n'ebe anyị kwụsịrị, n'ebe ọtụtụ ihe anyị na-anụ aha ha n'olu bekee, anyị amaghị ihe a na-akpọ ha n'olu Igbo. Aga m arụtụkwa aka na ụfọdụ n'ime ha n'ụbọchị taa. Ngwa osula ka anyị gaa n'ihu. Nke mbụ bụ ihe a na-akpọ mystery. Mystery bụ okwu bekee, mana kedu ihe mystery pụtara n'Igbo? Ihe mystery pụtara ọ gbara Igbo gharịị, ụdị ihe ịtụnanya, nka ha akarịrị ihe ịtụnanya. Ọ ya nwere amaghazi ụdị ihe nke a otu o si eme anyị n'anya. Ọ dị ka ihe a ọ nọghọ n'ihe mana ọ nọ n'ihe. Ọ ya ihe a na-akpọ mystery n'okwu bekee. Ọ gbara Igbo gharịị, ọ bụ ihe ọ pụtara. Nke ọzọ bụ nke anyị na-akpọ matches n'olu bekee. Ọtụtụ ndị mmadụ amaghị ihe a na-akpọ matches n'olu Igbo, mana ihe a na-akpọ matches n'olu Igbo bụ mkpọọkụ osiite. Mkpọọkụ osiite. Mkpọọkụ osiite. Ọ bụ ihe a na-akpọ matches n'olu Igbo. Onye na-amaghị ya ka ọ mara, ị na-ekwu okwu kama na ị ga-atinye olu bekee ahụ, ga-eme ka onye na-abụghị onye asụsụ anyị, ka anyị na-achọ ka ọ ghọta ha anyị na-ekwu, ka ọ ghọta. Ọ ka mma ka ị kpọọ ihe ahụ n'Igbo, ịkpọọ ya mkpọọkụ osiite. Ịkpaghara sham ọkụ enwuru, itinye malite isi nri n'ụlọ ebe isi nri nke a na-akpọ usekwu. Usekwu, ama m na unu ka chetara na usekwu, ihe a na-akpọ ya n'olu bekee bụ kitchen, ma ọ bụ ndị maara ihe a na-akpọ kitchen n'olu bekee mana ha amaghị ihe a na-akpọ ya n'olu Igbo. Usekwu ma ọ bụ ụlọ a na-esi nri, mana ebe ọ kacha adị mma bụ ịkpọ ya usekwu. Ewee bụrụ gịnị, ewee bụrụ ya. Ka anyị na-agakwa n'iru. Nke ọzọ bụ ihe a na-akpọ n'olu bekee military. Military, ihe ọ pụtara n'olu Igbo bụ ndị agha. Military, ihe ọ pụtara n'olu Igbo ndị agha. Abịazie n'ime ndị agha ahụ, enwere ụzọ ndị agha atọ anyị nwere. O nwere nke a na-akpọ army n'okwu bekee, mana okwu Igbo ha na-akpọ ya bụ ndị agha ụkwụ ala ma ọ bụ ndị agha ala. O nwere nke a na-akpọ navy n'okwu bekee, nke ahụ ka a na-akpọ ndị agha mmiri. Ndị agha mmiri. Ndị agha mmiri. O nwere nke a na-akpọ air force n'okwu bekee. Ya na-akpọ ya n'Igbo bụ gịnị? Ndị agha elu. Ndị agha elu. Ndị agha ụkwụ ala ma ọ bụ ndị agha ala, ndị agha mmiri na ndị agha elu. Ha atọ nọ n'okpuru ndị agha. Ịchịkọta ha atọ, ihe a na-akpọ ha n'okwu bekee bụ military. Military. Nke ọzọ bụ nke a na-akpọ ndị uwe ojii. Ndị uwe ojii ya a na-akpọ, ma ọ bụ ihe na-anụ ka a na-akpọ ya n'okwu bekee. Ọtụtụ ndị mmadụ amaghị, lee anya, ọtụtụ mmadụ amaghị a na-akpọ ha n'okwu Igbo. A na-akpọ ha the police. The police n'okwu Igbo ọ bụrụ ndị uwe ojii. The police n'okwu bekee, n'okwu Igbo ọ bụrụ ndị uwe ojii. Abịakwa, enwekwara ngalaba dị iche iche na ọrụ ndị uwe ojii ya. Onwe ndị na-ahụ maka ụgbọala na ndị na-adị iwu okporo ụzọ. Nwekwara ihe a na-akpọ ha n'okwu bekee. Ndị na-ahụ maka ụgbọala bụkwa ndị nọ n'ọnọdụ, nọkwa n'okpuru ndị uwe ojii, bụ ndị nke a na-akpọ traffic department ma ọ bụ traffic wardens. Ndị nke a bụ ndị nọ n'okpuru, anọkwa n'okpuru
ndị uwe ojii, mana ọrụ ha wụ maka ichekwa ụzọ na ijide ndị dara iwu okporo ụzọ. Nwekwe ndị nke ọrụ nke ha wụ n'okpuru ndị uwe ojii ịhụ maka onye daghị iwu eje kpụrụ ya, kpụbata ya n'ụlọ ọrụ ha, onwe ntaramahụhụ a ga-enye ya, maọbụ mgbe ụfọ akpọga ya n'ụlọ ikpe ka ọkaikpe maọbụ ndị ọkaiwu tụgharịa maọbụ kọwaa adamiwu ya na ntaramahụhụ o kwesịrị inweta. Nke ọzọ anyị ga-ekwu maka ya ụbọchị taa bụ ya na-akpọ nọọsụ n'okwu bekee. Nọọsụ, ihe ọ pụtara bụ onye aka dibịa bekee. Onye aka dibịa bekee, ọ ya bụ nọọsụ. Onye aka dibịa bekee, ọ ya bụ nọọsụ. Ma ọ bụ onye inye aka dibịa bekee. Onye inye aka dibịa bekee, ọ ya bụ nọọsụ. Nọọsụ a na-enwe onye inye aka dibịa bekee nke nwoke, onye inye aka dibịa bekee nke nwaanyị, nke pụtara nọọsụ n'okwu bekee abụ sọsọ ọrụ ụmụ nwaanyị. Ụmụ nwoke na-arụkwa ọrụ nọọsụ ahụ, ka o doo anyị anya. Anyị mgbe ụfọ anyị nụ nọọsụ, ọ dị anyị ka ọsọsọ ụmụ nwaanyị. Ndị nwoke sokwa alụ ya bụ ọrụ. Mgbe ụfọ ị gaa n'ọtụtụ ụlọ ọgwụ, ịhụ ka ndị yi akwa ọcha na-agagharị, enweghị onye bụ dibịa bekee nke nwoke, dibịa bekee. Enweghị onye bụ onye inye aka dibịa bekee maọbụ nye aka dibịa bekee. Mana ịjụ ajụjụ akọwara gị ihe onye amaghị, ibe mee gịnị, ibe ezie. Ka anyị gakwa n'ihu. Nke ọzọ bụ nke a na-akpọ dọkịta n'okwu bekee. Ihe a na-akpọ ya n'Igbo bụ dibịa bekee. Ihe dọkịta pụtara n'okwu Igbo bụ dibịa bekee. Dibịa bekee. Nke ọzọ bụ nke a na-akpọ native doctor n'okwu bekee. Ihe a na-akpọ ya n'Igbo bụ dibịa ọdịnala. Dibịa ọdịnala. Native doctor n'okwu bekee. Ihe a na-akpọ ya n'Igbo bụ dibịa ọdịnala. Dibịa ọdịnala. Nke ọzọ ka a na-akpọ herbalist. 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 Herbalist, ihe ọ pụtara bụ dibịa mkpara akwụkwọ maọbụ dibịa mgbọrọgwụ. Dibịa mkpara akwụkwọ maọbụ dibịa mgbọrọgwụ maọbụ dibịa ọkụrụ ọgwụ. Ọ bụ ụzọ atọ, olu atọ n'Igbo ka a na-akpọ. Nke mbụ bụ dibịa mkpara akwụkwọ, dibịa mgbọrọgwụ maọbụ dibịa ọkụrụ ọgwụ. Ọ bụ herbalist. Ọ bụ herbalist. Ka ịghọta ihe dibịa ọdịnala na dibịa mkpara akwụkwọ, ihe dị iche na ha, karịa ijikọ ha ọnụ mgbe ị na-achọ ka ịkọwara mmadụ n'asụsụ Igbo ihe nke a pụtara na nke ọzọ pụtakwara. Ka anyị gakwa n'iru. Nke ọzọ ka a na-akpọ widow n'okwu bekee. Widow. Ihe widow pụtara n'asụsụ Igbo bụ nwaanyị ajadu. Widow pụtara bụ nwaanyị ajadu n'asụsụ Igbo. Widow n'okwu bekee, ihe ọ pụtara n'Igbo bụ nwaanyị ajadu. Kedu ihe bụ nwaanyị ajadu? Nwaanyị ajadu bụ nwaanyị di ya nwụrụ anwụ. Ụfọdụ na-akpọ ya nwaanyị isi ekpe, mana Igbo izugbe a na-akpọ ya nwaanyị ajadu maọbụ ajadu nwaanyị. Nwoke nwunye ya nwụkwa na-anwụ, ihe a na-akpọ ya n'olu bekee bụ widower. Widower. Widower maọbụ ajadu nwoke. Ajadu nwoke. Ọ bụ ihe a na-akpọ ya, otu a ka o si wee bụrụ. Ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya. Nke ọzọ bụ efere a na-akpọ China plate. China plate, ọtụtụ ndị mmadụ na-akpọ ya efere nkụwa. Onweghị efere aha ya bụ efere nkụwa. A naghị azụta efere kurie. Kama ị ga-asa efere nkụwa, efere ọwụwa. O nweghị ihe a na-akpọ efere nkụwa. Kama ị ga-asa efere nkụwa, esi efere ọwụwa, maka eme ya ihe mesie ya ike ọwa. Efere nkụwa, ịkpọ ya efere nkụwa, ọtụtụ ndị mmadụ si akpọ ya, ọ bụghị efere nkụwa. Ya ịkpọ ya efere nkụwa, dịzie ka azụta ya, apịarie ya ma ọ n'ala ma ọ n'isi mmadụ, ma ọ were ololo maọbụ karama wee pịarie ya. Ọ bụghị ya. Kama ị ga-akpọ efere nkụwa, ịkpọ efere ọwụwa. Ọ bịa dabara adaba n'aha a na-akpọ
China plate. Ka gakwa n'ihu. Nke ọzọ bụ ka a na-akpọ kinsmen. Kinsmen pụtara ụmụnna n'olu Igbo. Kinsmen bụ asụsụ bekee. Ihe ọ pụtara n'Igbo bụ ụmụnna. Nke ọzọ bụ kindred n'okwu bekee. Ihe ọ pụtara n'Igbo bụ ikwu maọbụ ibe. Ikwu maọbụ ibe, ọ ya bụ kindred n'okwu bekee. Ihe ọ pụtara n'okwu bekee bụ kindred n'olu Igbo, ikwu maọbụ ibe, ọ ikwu na ibe. Nke ọzọ ka a na-akpọ lineage n'okwu bekee. Ihe ọ pụtara n'Igbo bụ agbụrụ. Agbụrụ, ihe ọ pụtara n'okwu Igbo. Lineage n'okwu bekee, agbụrụ n'okwu Igbo. Ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya. Otu a ka ọ ha m n'olu n'ụbọchị taa. Ụbọchị nta ka anyị chọọ n'Owere nchi. Anyị ga-amatakwa ebe anyị kwụsịrị taa. M na-ekwu, ihe ọma mere nwanne gị, soro ya ṅụrịa. Kelee Chineke maka ihe ahụ mere nwanne gị ahụ. Maka igosi obi ụtọ, Chineke lee obi gị, hụ na obi dị gị ụtọ, ọ ga-emekwara gị nke gị dịka o si mere nwanne. Ọ ga-emekarịara gị ka o si mere nwanne gị. Kelee Chineke na ihe o mere onye ọzọ, ọ ga-eru gị aka. Emekwere ya anya ụfụ, emekwere obi ọjọọ. Tụkwasị Chineke obi. Ihe ọ bụla ị chọrọ, aka gị dị ha n'ọcha, obi gị dị ha n'ọcha, Chineke ga-emere gị ya. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma n'Afọ, ma dịrị anyị na Nkwọ, dịrị anyị mma na Nkwọ. Ka ọ dịwanụ, ka ọhịa dịwa ka enwe ama. A ga-ezukọkwa n'ụbọchị ọzọ. Ka ọ dịrị anyị niile mma n'aha Jizọs. Amen.